akegbe. Ana akegbe. Agụbata ọfịa na Amaokwe nnukwu mmọnwụ nnukwu eyi agba ọkụ Amaokwe ji eje ihe ọ wụchigo na Akegbu Ugwu tata na nke alụsị jere live and direct eyi agba ọkụ dị egwu o agụmahụ ọ ihe kwuru bụ ihe a na-eme nwayọ o alụsị jere nnukwu nwoke nnukwu mmanwụ Agụbata Ọsụa ekwe na-efe Agụbata Ọsụa nnukwu mmanwụ Akaji ọfọdụ plan ọchị Amaokwe live and direct I
Kalesia. What's up?